Daalụnụ ụmụnne m ndị Igbo niile nọ n'ụwa niile. I have just come here today to speak from the bottom of my heart to everyone who has been with Anioma Cultural Forum from the beginning, the ones who always comment, share and connect with us with love and encourage us. Unu bụ isi page ni o, unu bụ nkwu social media channel ni ji efe. You are the backbone of this community. And truly, we appreciate you from the bottom of our hearts. And to everyone who just joined us recently, Nwane, you are welcome here. Feel at home. No, bunke menai. Ndi owere ase. No yo muyage. This forum was created out of love and passion for our illustrious history. The love for who we are, love for our language, love for our history, and love for our tradition. Omenani anyị bụ ndụ anyị. Asụwe na omenani abụghị ịlọ mma, omenani abụghị njọ. Omenani kwa eji mara obodo. Our culture is our life. Every time you like a post or comment on it or even encourage us, every time you share your thoughts on our post, it reminds us that Anioma culture, the Igbo culture, is alive. And it is being carried forward by our umunne na umunna. Let us continue to promote this culture. And to our elders, those who are my elders in this very platform, and ndị iche, daalụnụ, Chukwu ya gọzie unu. Ya na ndị ike nọ n'ime anyị na ụmụ ada, ndị ọbụla wabụsi nna anyị na ndị nadi anyị nọ na this platform. I want to thank you so much. Daalụnụ. Daalụ for your guidance, your wisdom, and your encouragement. Ndị ọbụla wakwado anyị na azụ ọbụla adụ wapụshabeni. Enwenewe ibe, enwenewe ọgbọ, ama mbido kpomewe afa n'ofu. And to our youths, ụmụaka anyị, ụmụ ikolobịa anyị na ụmụ ada anyị, we see you and we are proud of all that you are doing to promote the Igbo culture. To our brothers and sisters in the diaspora, no matter where you are, Anioma ka Igbo, Igbo ka Igbo, home lives inside us. And to our new followers, don't be afraid, don't be shy. Jump into the conversation. Unobe ike no. Bịa ka ekwu ya bụ okwu kwupịa. N'ebe ekwu na okwu, n'okwu amakwu onwe. Asụ no edokwa m onwori, aka jikwa m ọfịa, ome ọnọ. Bịa ka edokwa m nke anyị, ka ụwa hụ anọ dịzikwa mma. This is not just a Facebook page. This is not just a YouTube channel. Nkeni bụ nke anyị, a place where everyone belongs. We promise to continue sharing meaningful content that is educational, teaching our language, celebrating our people, celebrating our culture, and protecting what makes us the Igbo people. From the depth of our hearts, daalụnụ shinne. Ụfọdụ n'ime anyị ga-asị, daalụnụ so. Thank you for believing in Anioma Cultural Forum. Ka Chukwu gọzie unu niile. Let us keep growing, learning, and understanding each other together. Once again, Nwani n'ezinụlọ anyị bụ Anioma Cultural Forum, where we promote the rich cultural heritage of the Igbo people. Chukwu ya gọzie unu. Ka ọnwa anyị bụ March mekwa unu ọhụma o. This month is my birthday, precisely on the 10th of March. And on the 21st is the birthday of my Ada, Ngozi Chukwuka Chukwufunanya Onwade. Keep a date with us. If you have any gift for us, you can also prepare it down. But the important gift that you've given to me is your followership and comment on this channel. Please also go to our YouTube handle. It is Anioma Cultural Forum. Please engage with our posts, engage with our videos, and ensure that the Igbo culture continues to be promoted and loved all over the world. Daalụnụ, ka ọ dị n'oge ọzọ, Chukwu ya gọzie unu.